Oti. Ayo. Okuza na cultural music. Toto Nwamama. Odogu. Abe oka isi abia. There is life in Naima. Why Wale? There is life in Naime. Why Wale? Aichi iji egwu akene nnukwu ọga anyị. A na-abọ Honorable Joshua Opiah. Odogwu na Kwale. Oju na ụka eme ọgụ. Anyị si ka anyị kene gị Odogwu. Ọ ga-adịrị gị na mma. Anyị si ka anyị were egwu aja gị mma for ihe ọma ị na-emere anyị. Anyị na-enekwa ya na ọ ga-adị mma echi. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen.